Ọhaneze ndị Igbo ekenekwa m unu biko na ebe ọbụla na-enweta vidiyo ebe ọbụla na-ene ya sị m na udo dịla onye ọbụla biko na o nwere ihe na-akpọtụ n'efele mbụ ụwa njisi ka ntị iyi ọnụ bikos na agba nkịtị like this ọ dịzị aka asị na onye ọbụla na-eghalala anya. First and foremost achọrọ m ikwu okwu maka ihe gbasara ndị tin tomato Chioma na ndị Erisco. Chioma na ndị gịnị Erisco. Biko ị na-ene n'anya na screen ma nwee the first thing ya afụ menu because now let me correct this impression of ndị be anyị na-asị na Chioma may review na that product. Chioma never made a review na that product. That thing abụrụ gịnị a review. Ihe a na-akpọ a review is that na enenecha m using this product na ihe notice biko management can you please work towards this direction na this thing and test na this product nwekwa nke o si dị ọ dị ka emeli mistake ya nke anyị niile ji wee bụrụ mmadụ. That is where review comes in. Review ya bụrụ mgbe bịa compare with the product with another product. Ọ bụrụ mgbe bido compare with product mmadụ nweke na ese na iPad anụnwa na nke ndị Tekno nke anụnwa na nke ndị Tekno bụ the same iPad mana nke ndị Tekno ka nke anụnwa wee dị faster and nekwa ahụ na ojikwa wee mee nke a na since ngotelu nke ndị Tekno ya bụ mpịa ya ọga like this automatically na compare this one na nke ndị iPad o nke ndị Tekno o nke ndị Samsung. So biko asịkwana nka m kwuo na ya bụ ihe bụ ezigbote ihe jọgburu onwe ya. On a second thought ndị ọbụla na-asị na Chioma mee review biko ọ bụrụ na akụnụ si eme review na be unu ọ bụrụ ọ na-aha ka onye ọzọ si eme review nke ya. So back to another thing anyị na-ekwukwa ọzọ dịka ịbịa wee bụrụ ihe ahụ ọ kpọrọ afa being sugar. Other tomato paste and tomato mix nwee sugar n'ime ya o depend ndị lụrụ ya. Ọ bụrụ na ị testiri nke gị nọ na too much sugar dị na ya don't compare ndị na-alụ nke a na ndị na-alụ nke ọzọ. Achọrọ m ịkpọ afa na ya ihe mbezi na kịta bụ correct some impression na agaghị on because na some people have not taken their time to research where for some of the things Chioma kwuru n'ọnụ. Now back to ihe a na-eme ọ sị na tell your brother to stop buying people with his product, which means na Chioma nwego evidence nọ na the product na-egbu mmadụ. Ọ sịrọkwa na sugar na-egbu mmadụ because anyị niile ma na too much of sugar leads to ihe ọ na-lead to. Anyị niile nwere idea nke mana ọ bụ na ọ sịrị the girl na reply that and say na tell your brother that the too much sugar o tiri na product ya cause mmadụ harm na arụ. Ịma na ya bụ ihe ma gịnị bụ nne na nna ya iche mana ọ bịa sị say the brother the product which means that product a being gịnị Erisco product na-egbu mmadụ. Akwakwu na-aghọta because na anyị na-ekwu okwu nwa ndị na-asị na Chioma nweta a very good lawyer no you win the case. You cannot win a case over somebody who going to theater na protect his integrity for over 40 years. For over 40 years because most of you can unwake the first time you know Erisco di ha. Erisco company and their product has been in existence close to 40 years or more than with over 3,000 staffs. With over 3,000 staff, Ghana their website, Ghana their pages, careful some of the release of their biography had released in that place. You got through it. So say second another thing till Chioma na problem bo. Mmadụ jụrụ Chioma si ya nne should we now maybe the product or sign already done, which means in email agenda. Again, and this product is already a done deal for you maybe. Mmadụ made that kind of thing na your product. Mmadụ made that kind of thing n'ihi ihe holu ntutu taa n'isi ihe imewego kemgbe nne na nna gị ji wee mụọ gị. Mmadụ wee si na ọ na-eme review over it wee si ọ na review ya ọ ya adịghị wa n'onwe nke gị mma maka na ndị be anyị na-asị gịnị ebulu ozu onye ọzọ n'isi ọ bụrụ ka ebu okwu nkwụ. Ịkala obe sị mmadụ ibe gị si ya na na this product beginning is already done si mebie ya
because na the person jụrụ gị ajụ because iche kie the case ndị Erisco present against Chioma. All those conversations, screenshot ya, jene photocopies ya, they attach ya na the case file, underline or some of the key figures, key noticeable items in that place. Also again, already done. Then, onwere ihe ọzọ ndị media nara ekwe egosi na this case. Chioma bịa a day later update yesi na gịnị me si gwa ndị na-enye ya nsogbu na social media because media na-aga like ịlụ ihe a na-akpọ mind control. Abụ na onye abụọ na nwere ego, they will try to protect the person. The reason one ji ekwu okwu is that na ana m like ogo big man mana nka na-abịa. So biko Chioma bịara following day wee bịa mee that update si na gịnị si gwa ndị na-enye ya nsogbu na inbox si enyezikwana ya nsogbu n'okwu gị ihe o kwuru na a lot of things ha na-threaten na inbox. So mana ha chọkwa ka ewepụ okwu a court na ewepụkwu ya court. Enugi ya na at least you are seeing it na the screen. Ọ sị gịnị achọ ka ewepụ okwu a na court si wepụ ya na court. Mgbe na-ajụzisi oke ewepụgodi okwu na court na what happens? What gịnị happens? Ọkụ unu fụ ka mmadụ si achọ mmadụ ibi okwu. O nwere ike onye nọ n'akụkụ sị na na nwoke agba wicked because interview the man ọ sị na kata mma ọ ha mesachichi ome ihe asịsị mechasịa ya kata mma ọtọ ili ya ndụ ya na onwe ihe mekata ka ọ gbaghalụ gị the lady na onwere ihe mekata ka ọ gbaghalụ dị. Ụfọdụ ya na-asị akwa ndị Igbo na ndị Igbo na-eme ihe anụnwa. You being Chioma, what were you thinking towards the product of your brother? Because ọ bụ na email ya product onye ọzọ na-eme gị ihe anụnwa na unu ya sị no ethnic crisis ka ọ bụ because people will eventually have something to say. Unu ya sị no maka na onye abụ onye Igbo ka eji emeli ha. Some people kenana did not see that last part Chioma sị na ogene me na ha chọọ ka ewepụ okwu a court ewepụ ya court. So which means all they prepared, which means na ogwe ndị na sponsor ya sị ya kwubi ihe ọ chọrọ ikwu. Ogwe na nwere onye na sponsor ya ego one ka ị nwere iji wee sị ha ka ewepụ okwu a court. Mana ịbịa buru ụzọ delete those chat niile, delete those ihe dị ya niile, ịmara na ndị screenshot godosa because this is era of social media ka anyị nọ na era of social media. So biko ma ndị na-eme protest ma ndị na-asị ihe dị ya na free Chioma free nka o nwere ihe m chọrọ ichip in before m round up kaba na-arụ the only thing I need ịdị na-eme now anyị na-ayọ the man na-ayọ ya ka mmụọ ya dajụọ. Si gịnị ka mmụọ ya dajụọ because ọ sigodo na ọ na-achị Chioma dị ime that he doesn't care na o nwere ebe a na-edosa ụmụ nwaanyị dị ime na kpanti. O kwuru ma the level of somebody ụdị afụfụ ọ tago na product o ji ya na-akwado ilu ụzọ ihe ome because na ọ bụrụ na o kwuru ezie alarm. So many people ya stop ego that thing because of ihe nwaanyị akwu. What were you thinking product onye Igbo ibe gị ka isi ọ na-eme review ya? Can you do that to another person? I'm not saying that the man the wrong by ihe ọ na-eme. He's 100% right na ihe ọ na-eme because ọ gịnị mmadụ defend onwe ya. He's 100% right. Is Chioma wrong? Yes, Chioma dịkwa 100% wrong by ihe ọ mee because ọ bụ na ọ compare that product with another product ọ dị iche. Ọ bụrụ na ọ sọrọ na the product na-akpa anyị mmadụ without isi na this content dị na this product na-egbu mmadụ, which means you need to provide ihe mee. And ọ bụrụkwa na o kwuru ajụli asị ya na ọ si mebiwezi the product ọ si already done, and ọ bụrụkwa na o kwuru ka ebupụta okwu a na court, which means all they prepared for something. Biko n'ihe ya eme gịnị si na chi ya jee yoba nwoke Erisco yobi ya. O nwere ihe a na-eme mmadụ mmụọ ya adajụ yobi ya yoba mmụọ ya na ya sobi ụwa yobi ya yobigide ya si ya na biko si dajụọ. Don't even see na ego lawyer gosi ya onye gị na-emekọ ihe dat nna ya na o nwere ihe inwe cha na o nwere ka ọha gị na ebe niile obikwa agụ bụ n'ọnụ a na-ekwu na-ayọ. Mana ndị a na-eje organize some petty protest free Chioma free nka ihe apụkwu ya without teaching her lesson. Tomorrow onye ọzọ eme ọzọ, tomorrow omekwa ọzọ because ihe anọzi kịta na onye na-agba sympathy game.
ka bịa nwezie that thing ya bepụta asị na the rich always oppress the poor, mana the poor ya nọ, the rich ya n'ụlọ nwe, poor man achọ ya okwu na-achọzi ka that somebody should not react over ihe mere mmadụ. Ọ dịrọ nụnụ mma. So dodo ndị be anyị si dị ọyọba nwoke Erisco ejikwa m ohere a wee na-ayọ the man nwanna biko dajuo, even if not for anything, anọ m na-esi na ya ọjọrọ nga 4 years ọkwa gị billions of naira for damages. Biko nwanna, onye na-akwado ịtụ ngọ nwekwa ihe oji ego ị na-ana ya oji ọkwa. Some of the things anyị na-ekwu okwu ya na social media nwana wele ile gị tii n'ọbọ maka mgbe ya headset onye ka inwe ya apụtara gị, onwe ka inwe ya apụtara gị. Inwe ego inwere mmadụ wahala, inwe mmadụ inwere ego problem, ịnọzi na enweghọ nke inwe cha na ya kịta anyị akwụnye na gị nọ na onweghị ihe dị gị n'otele. So biko nwoke Erisco meli ebele biko, if not for anything, at least for nwa ahụ bụ n'afọ ka ọ na-amụ na nwa n'ime prison, because tomorrow ụmụ nwa n'ime prison na tomorrow na ya asị na kwa nwa amụrụ n'ime nga, the future of that child is becoming at stake. Biko do even if not for anything, for that innocent child bụ n'afọ, because that's the only thing I na-ayọ gị na biko. Chioma is wrong in every aspect n'inu okwu ya. She's wrong mana biko mele ni ebele ekwuchakwa nke ọha m n'ọnụ ka ọ dị ndị be anyị.